nabatara n'obere ezumike ka anyị gara echefukwana na ọ ka bụkwa n'isi bido telivishọn ya ebe ihe niile na-eme akụkọ mkpụ n'ọnụ ma anyị okwu mụrụ na-akparịta tupu anyị aga obere ezumike gbasara ọtụtụ ndị na-akọlite egwu otu ha si eyi akwa ya wụrụ ọwụghị ihe niile ị hụrụchara n'ihu onyonyo bụ otu ọ dị ya wụrụ eziokwu. Ihe ọzọ m chọrọ ikpọta ugbu a wụ ụdịka ejije ndị a na-emepụta ịmana ya wụ ụbọchị a na-eji ewepụtara ọtụtụ ihe ndị ahụ dịka chefuru echefu kpọrọ uche gaa azụ ụdịrị ejije ndị a na-eme afọ 10 gara aga na ejije a na-eme na nso a ị ga-ahụ na ihe dị iche dị. Ị ga-aghọta na ihe dị iche dị ma ndị na-eme ya ma ndị na-emepụta ihe bụ ihe ejije ma ndị na-anọ na ihe bụ ejije nke a na-akpọ actors otu ha na-eshi emepụta ihe ejije ahụ dị iche na otu anyị na-eshi emepụta ihe ejije ugbu a. Kedu ihe kpatara ya? Ofu onye si na civilization na mmepe anya na ọtụtụ ndị na-emepụta ihe ejije emepeela anya ya ihe ejije ọbụla ị hụrụ n'obodo anyị Naijiria ọ na ikirie ihe ejije iri ị ga-ahụ itoolu a na-eme gịnị a na-amị ọnụ ma a na-ataki ọnụ ma a na-eme ihe ọzọ dị iche iche echefuo omenala ọtụmadụ omenala ndị Igbo ịmana a sị nọ ndị Nollywood nọ ndị Igbo ka ọ nọ n'isi nọ ndị Igbo bụ ya bụ indọstrị ya wụ na Igbo onye m ji esi ebe ọbụla ị gara ma ịhụ gị onye Igbo gị mere gịnị gị were ọsọ ewedịla ije were ọsọ si ebe ahụ mee gịnị pụọ maka na ndị Igbo wu ndị ji ọrụ Igbo wu ọrụ Igbo nọ n'ihu ọrụ Igbo na-eme ihe niile ya wụrụ okwu m chọrọ ikwu n'ụbọchị taa ka agbalịsi ike hụ na ụfọdụ ihe ejije ndị ahụ anyị na-eme afọ 10 ma afọ 11 gara aga na a ga-eme gịnị a ga-ahụ na ịmachitara ha dịka m na-anọta na-emepụta a na-arụgharị ihe ejije nke a na-akpọ living in bondage. Onye chetara living in bondage m na-anụ na a na-emegharị ya Igbo ihe ahụ ihe dị mma ọ wụ eziokwu na ya bụ akụkọ na onye ọbụla na-etolite mana ihe akwa akụkọ ụmụaka na-etolite ugbu a kwesịrị ịhụ maka na ụmụ ihe ejije ndị ahụ bụ ndị mekwara ọtụtụ n'ime anyị na-etolite n'ime ihe mmụọ na eziokwu dị eme gịnị ji akpata agwa ọma. Ụmụaka na-etolite ndị a na-ama ugbu a kwesịkwara ị na-ekiri ihe ejije ka ha hapụ ịwụ na ka ha were ya na ebe Nollywood ma imepụta ime ihe ejije wee ebe a na-eme ihe ọjọọ dị iche iche maka na ihe njekwu ya maka otu nne m nupere nwa ya na-asị ya mọmị achọrọ m iji ime ihe ejije mme ya ọ fọrọ nne ya were aka sụwa ya ntị maka na ọ sị ya na gịnị ka ị ga-ebido mewe inyo ndị a na-eme o mechara nwaanyị ahụ sọsọ ihe ejije ha na-ele n'ụlọ ha wụrụ naanị ka a na-akpọ ma Zion film ama m ọtụtụ m ga-asị na ọtụtụ ndị m na-aga elewu ya bụ ihe ejije maka ama m ihe mere na-aga elele ya bụ ihe ejije kama ekwesịrị ileba anya na ihe a ile anya o eziokwu na eriri ha mkpe ọtụtụ ndị na-eme ihe ejije oge ahụ ndị dịka Peace Edochie ndị dịka Genevieve ndị dịka Nkemowo ọtụtụ n'ime ha ka asị na gịnị na ha ga na-emezi ihe ejije maka na ha na-ana oke ego mana lekene ihe ejije ndị ka ha mere ebe ị ga-ahụta ụmụ ihe ndị ka m na-akọwapụta ugbu a ejije ndị ga-eme ka mmadụ mụta ihe n'ime ya. Ebe a ka anyị ga-agata obere ezumike ga-eme gị ga-agbarata obere egwu ya egwu assorted nchetara assorted ọkpọrọ nge baby unu agala ebe ọbụla ka anyị bịachi anụ ka ya bụ egwu shiga ebe a ka anyị ga-abịa na njedebe na ihe omume anyị nke taa mana tupu anyị apịachie ya m ga-echetakwa na ọtụtụ ihe ndị ka anyị kwuru na mbụ mana tupu m chetara na ọtụtụ ihe ndị ka anyị kwuru ịma anyị kwuturu gbasara ihe ejije ndị a na-eme n'afọ gara aga na ka a na-emepụta ugbu a kedu ihe dị iche anyị ga-abịa ekwutukwa egwu ndị a na-akọpụta n'oge gara aga na egwu ndị a na-akọpụta ugbu a kedu ihe dị iche ichetara onye dịka ya bụ egwu onye dịka Mike Ejeagha ichetaziri onye dịka Fino Fino chetara onye dịka Zoro chetara onye dịka Ọsadebe ha chetara onye dịka Flavor ọ wụ eziokwu na egwu ndị ahụ egwu ndị ochie ọ wụ egwu ndị agba ochie ihe anyị nọ na agba ọhụrụ dịka a na-akpọ ya new generation ọ bụ eziokwu mana anyị ga-agbalịsikwa ihe ike na ike hụ na elebara anya na egwu ndị ochie ndị a maka ọ bụ eziokwu na high life ka a na-agụ mgbe ha mana ugbu a ị ga na-eweta reggae ị ga na-eweta afro pop ị ga na-eweta rap ị ga na-eweta trap ị ga na-eweta ọtụtụ egwu dị iche iche ị ga na-eweta crunch ọtụtụ egwu ka a na-eweta mana mgbe ahụ egwu aji mara high life
ma ndị ofe mmanụ ma ndị Hausa ma ndị Igbo high life ka na-akpọkarị mba ma ụfọdụ ndị rap ndị a dị iche iche ndị dịka Tupac ha na ndị ọzọ ya wuru ka o si dị dịka m si kwuo na ebe ka ga-apịachi ya na taa na oge agụlị n'isi mbido telivishọn ka m kpọtụrụ ọtụtụ ihe ndị ahụ anyị kwuturu na mgbe ọnwụ niile esonyere anyị ugbu a anyị kwuru gbasara ndị na-emepụta ihe ejije ị na-anara aka azụ tupu ha ahụ na-atinye gị n'ejije anyị kwutukwara gbasara dịka ọ si agagasị na mpaghara ụwa niile ugbu a na tụbadị n'obodo anyị bụ Naịjirịa dịka ndị mmadụ si eme gịnị egbuchigo onwe ha anyị kerịtụkwara ụwa ihe ntịntị na anyị ketụrụ ihe ntịntị na-atọ ọchị iji mee gịnị iji gwa gị na gịnị mmadụ iwere nje ya adịghị mma anyị ekwutukwala okwu gbasara dịka ndị mmadụ si eme gịnị ọtụtụ ndị na-amụta ndị na-etolite na ihe gbasara egwu si eyi akwa dịka ọtụtụ ihe a na-ahụ na ihe bụ ihe onyonyo awụghị ka o si edere anyị kwuru ọtụtụ ihe dị iche iche ebe a ka a ga-apịachi ya n'ụbọchị taa n'isi mbido telivishọn gịnị ka ị ga-eme ọhụrụ na owere ahịa na-enye gị nsogbu owere ihe ozi ị chọrọ izisa gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv ị ga-enweta ya ebe a nke ị ga-eme gịnị ezitara anyị ozi anyị mara ahịa ahụ ị chọrọ ire ị chọkwara isoro anyị na Facebook, Twitter nakwa Instagram ị ga-enweta anyị na @isimbidotv dịka ọ na-apụta n'ihe onyonyo gị ugbu a ọ bụkwara na ị chọrọ ikiri ihe niile anyị na-eme n'uju ime ebe ị ga-aga na YouTube anyị na youtube.com/isimbidotv gị nwee ike kirie ihe niile n'uju ebe a ka m ga-apịachi ya n'ụbọchị echefukwana na aha m ka bụkwa Maazị Edom